Hei! Ndị be abịakwanụ nụrụ ụdịka aja akụkọ dị ife nke a bikonu. O wee bụrụ na o nwere otu nwoke jee tọrọ nwaanyị dị ime na bifo tọrọ nya bụ nwaanyị ama m mmadụ one n'ime unu na-egoro nya bụ ife onyonyo maka na ife onyonyo a na-agba anya mmiri. Ọ bụrụ na ị nweghị obi ihe nenenwu nya bụ ife. O wee bụrụ na nwoke a ji ma mma o ma obejiri o wee fụ nwaanyị dị ime wee kwụsị nya bụ nwaanyị n'ụzọ wee si ya ngwa na ya so ya. Nwaanyị wee so ya, o wee kpụrụ nwaanyị a wee banye ime ọfịa. Ka o rutere n'ime ọfịa ebe ahụ, o wee were udo kee nwaanyị a n'aka, kee nwaanyị a n'ọkpa. Nwaanyị ka dịkwa ndụ. Nwoke a wee were mma wee gbawa nwaanyị a dị ime afọ. O wee bụ n'ime ejima ka nwaanyị a dị. Nwoke wee kukọrọ ụmụ ejima anụnwa. Eriri a na-ebepụ nwaanyị na ọmụa nwa ụmụ ejima anụnwa ka bie n'ahụ. Wee kukọrọfa wee kunye n'ime akpa wetaproof o bu. Ọkwa ya ka o buzi wee na-aga ma ọbara juru ya n'ahụ n'abalịkwa ka ife a na-eme. Ma ọbara si na wetaproof ahụ o bu wee na-agụsịsị wee pụta ndị ọrụ nche wee sị kedu ife nwoke a bụ ife a na-agụsịsị mmemme witi ahụ ya nke a fa wee kwụsị ya mbụ ndị ọrụ VG. Ọkwa ya ka nwoke kwụsị ewesị anya ma eghegodo akpa wetaproof o bu ka a mara ife nwoke wee mepee ya. Hei! Njinji wee na-eji ndị na-ebe akwa wee na-ebe ewee na-asị kedu ụdị aja obi dị ife nke a. Ewee jụbazie nwoke a ebee ka isi wee kute ụmụ ejima na-aba amụrụ ọfụ ebepụbeghị ọfa ife jikọrọ nne na nwa ebee ka isi wee kutefa. Nwoke a wee sị na o nwere nwa dibịa anya nzu na-agwọrọ ya ọgwụ ka o wee nwee ego nya ndị jelube dibịa kafa jee sie oke ite kafa jee kpata ego na uke ego wee na-efe ego na uke ego na-eri ego na uke ego. Nọọ dibịa gwara ya na ya jee tọrọ nwaanyị dị ime ka ọ gbawa ya afọ na ndụ ka o kupụta ụmụazị okwu n'afọ ka o wetara ya ka o wee sieri ya oke ite. Andị na ọ maghọkwanụ na ejima ka nwaanyị dị ime ya nọọ ka ọ gbawaziri ya afọ ka ọ fụziri na ụmụ ejima na-abụ ka nwaanyị bụ n'afọ. Hei! Ma mma o ji wee gbu nwaanyị ngwongwo ya o gbesana n'ebe ahụ. Ndị ọrụ nche wee tibe mkpu ife akụrụ nwoke a ife akụrụ ya adịghị ịkọ akọ akụpụrụ ya sepuretela manda bidoche ka danduka nya kpatalụ na ma kapshọn ihu ya ka ntị iri unu ebe a ka unu fụ ihu onye tọrọ alụ anụnwa ahụ ya niile ebuso ọbara. Ewesị ya ngwa nya kupụta ụmụ ejima a na-akpa wetaproof ahụ. O wee na-ekupụtafa ifu ka o si ekupụtafa ụmụazị gba ọtọ eriri juru fa ahụ. O na-ekugharịfa okugharịcha afa asị ya ngwa nya tikwafa na-akpa wetaproof. O wee burukwafa tii na-akpa wetaproof. Nna asị na ndị atidebegodi ife a bifo ọnwa fa kpọrọ ya ka o jee gosi fa nwa dibịa anya nzu onye alụlụ a na okenye na-anọ n'ụlọ ewu anwụrụ n'ọgbụrị ka a mara onye bụ nya bụ dibịa anya nzu ka a kpụrụ godu fa na abụ ma ife ọkụ na ndụ ka fado ndụ jebe ọkụ mmụọ ka nya bụ nwa dibịa gwa ndị mmadụ na mgbe nne ya dị ime ya na agbawalu nne ya afọ o wee ka dị ndụ wee na-alụ ọrụ dibịa anụnwa ọ na-alụ fa akpụrụkwa efu anụnwa ka o jee gosi fa ebe ọ nọ wee gbu nwaanyị mmadụ dị ime ebe ozu nwaanyị mmadụ tọwụ ka a kpọọ ndị nwe nwaanyị ka fa bịa buru ozu nwa fa jekwa rukwa ụmụ ejima na-aba wee nyikọ onye na nne fa ka udo dugodu na ndụ fa na fa ncha anọkọtara ọnụ dam nke etigide ya ebe a tiwuo ya amakwọ nke a ya esi wee marụzi ebe ọ nọ wee gbu nwaanyị amakwọ nke a ya esi wee jide dibịa anya nzu onye arụrụ ana. Kedu na ụdịka obi ọjọọ dị ife nke a bikonu unu sị na ụfọdụ ndị mmadụ aya ejechọ ife fa ya arụ ka fa nyere onwe fa aka fa chọrọ iri ego na uke ego ife ego na uke ego ọ na-abụ onye alụghị orie echenụ asị na aka mmanụ na-ebute ọnụ mmanụ amakwọnụ m ụdịka obi ọjọọ ndị mmadụ nwere n'ichu ego na nke ikpeazụ a. Nsịkwa ka m wetara ugobụ nwaanyị dị ime ife onyonyo a biko kwanụ jedebe na ije abalị chiji ha kwa na kpụkwa n'ụlọ be ọkwa ije abalị lapụtara nwaanyị a nwoke a wee tọrọ ya onye ma mgbe o dewere nwaanyị dị ime wee jekwa ile onye anụnwa kịta tọrọ ya baa ime ọfịa jegbukasịa nwaanyị mmadụ. Ọ dịkwazi ka ndị dị ime ka alakịrịfa ka fa jee gbuwo afọ kupụta nwa apụtabeghị ụwa nwa amaghọ ka ụwa dị n'ụwa dị oji ka ụwa dị ọcha ejefa kuri ya n'afọ ka fa wee jee chuo ego ka fa wee jee gwuo oke ite. Unu kekwa unu ekporu unu a na-ajụkwado unu nwa unu ajụjụ na ọ bụrụ unu mechaa ife niile atọchaa alụ niile a wee gwozie nya bụ ọgwụ ego unu enweghị ego echi niile kedu ka obi ya ada unu? Obi unu ya da apịa unu ịtarị na unu gburu nwaanyị dị ime na unu gburu nwa obu n'afọ ego nwanụ na unu akpataghị unu mechagodo nwa ego echi niile ọdụ unu ka unu aya derie n'obi ọcha ezumike ya dị na ndụ unu maka na mgbe ọbụla ije ka inwe aṅụrị icheta arụ ịtọrọ wee kpata nya bụ ego ịfụhọ na inweghị peace n'ime ndụ ọ ka hụ mma na imeghọ nya bụ ife. Mgbe ụfọdụ m dịka aja obi dị ife a ndị a nwechara ego dankote fa na ndị otu fa fa gwara unu na ọka fa si wee chụta ego nke fa unu kekwa unu ekporu.